SUWAKWANU Igbo. Ndị Igbo. SUWAKWANU Igbo. N'ihi gịnị? Asụsụ bụ ndụ mba. Anyị dere ya kụwa ya stamp. Anyị daa iwe kwaturu Otu Suwakwa Igbo. Ndị Igbo. SUWAKWANU Igbo. Ndị Igbo. SUWAKWANU Igbo. Asụsụ bụ ndụ mba. Ịgabigacha ihe niile a nata o wee dị gị mkpa na ihe abịa ka abụ ndị otu gị rapụrụ ogologo oge a. Ọ na-abụrụ na ịkpachara anya rapụrụ, ọ bụrụ akwụkwọ ka ije na-efu, ọ bụrụ ọrụ oyibo ka ịchọka nọọ arụ ọmụmụ ndị rapụrụba iwe nwetu mmụọ na okwu ị na-ekwu ma ndị atụrụ n'elu ma ndị ekwupụtara ekwupụta ntị na-anụ ihe dị n'ime ha nụkwuru nụ maka ịgwa anyị onye si na stroku pụta otu a nke nwa na onwe gị na-aga ije o nwere ndị ara aga ije o nwere ndị na-atọ mmiri ahụ goro ebe a ma eribere onye nke emebere mana ọ mara na ọrụ ọgụ bụ ihe kwadoro ọnọdụ ka ndị Igbo si kwadoro ọnọdụ o wee bụrụ ya nwere ụkwa na nwere nọọ ihe niile bụ uche ga ndị ise na ihe a bụ ihe anyị ga na-ama agbara mana ama na anyị ga maka efe a ndị niile eziokwu na ndị Otu Suwakwa Igbo eburu ibu mana ndị nke nọ anọ onye ọbụla n'ime ha ọkara aka ọkammụta ekwuchaghị ihe niile onye ọbụla ịdara aka ebe a ọnọdụ o nyere ma o nwere onye ọbụla nọ ebe a na-ama ememe ma nwoke ma nwaanyị kama na mmadụ niile ama ahụ n'isi ọ ga-enwerịrị ofu onye a ga-asị nọdụzie ka o wee bụrụ na ya na-aga ka ana m ekenye onye ọbụla wee na-aga unu biko ka anyị were ofu ozi wee rụọ ọrụ ahụ wee gaa n'ihu onwe onye mmejọ ya gba ahụ nwekwa onye mejọ ka anyị were ofu obi wee rụọ ọrụ a maka ọganihu ndị Igbo maka na ebe a ọkammụta Peter Ejiofọ bidoro abụrụ obere ife Chukwu ama ekwe ka ọ nwụọ n'afọ Jizọs n'afọ nna na nwa na mmụọ nsọ enyemaka dị n'afọ onye nwe anyị osebuwa nụrụ arịrịọ anyị osebuwa nọnyere ụlọ papa dị nsọ anyị kwuru n'ọtọ ugbu a icheta otu onye n'ime ndị otu anyị ndị Suwakwa Igbo bụ Agbalanze ya bụ mmasị gị dị n'etiti anyị ọ bụ chi nke na-enye ndụ chi nke na-ewerekwa mgbe o ji mmasị gị mana anyị mana onye ọbụla nwụrụ anwụ n'ụwa bụ mgbanwe na ọbụla ka a na-alalụ na ebe anyị afụzi anya n'iru bụ mbala igwe ebe a ga-adị ndụ ebe a na-enye gị n'isi enwe odibo gị Agbalanze n'ihi nke ọ na-anụ ọkụ n'obi na-agba mbọ ka o soro gbasaa ozi gbasara ndị Igbo anyị bido Suwakwa Igbo ọfụma ọ kachasị ndị merigoro nchezọ ndị na-asụzi bekee na-asụzi ihe dị iche iche asụsụ dị iche iche hapụzie ana ebe a mụrụ anyị nwaodibo gị abụ Agbalanze so n'otu n'ime ndị na-agba mbọ maka ya bụ Suwakwa Igbo apa ugbu ọ bụ mmasị gị idurie etiti anyị anaghị ka ihe ya aṅụrị ebi ebi n'eluigwe n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị n'otu aka afọ ka a na-ekwazi n'isi nwaodibo gị bụ onye isi onye ndu onye ntụziaka n'ihe gbasara anya bụ asụsụ Igbo SUWAKWANU Igbo bụ ọkammụta Peter Ejiofọ onye ka eji ọhamadike wee malụ papa dị nsọ a na-ekele gị maka na ọ gị uchi nke na-agwọ ya agwọ ihe kpatara ya nụ onye ọ na-abịara n'ụwa ga-ayarịrị arụ mana ihe a na-ayọ bụ ahịa ka adịkwa mma wee bụrụ na ọ bụ mmasị gị bụ Chineke nwe odibo gị nke daa na-arụ nnukwute arụ nsogbu nke ndị oyibo na-akpọ stroke iwee mee ka ọ yechasịa ya bụ arụ yechasịa ya nke o sigoro na ya wee gafelu n'ụwa nke ọzọ mana gị bụ Chineke sị na ọrụ ọ ga-alụ na ọlụchabeghị ọ kachasị ihe gbasara ya bụ Suwakwa Igbo iwe ka ịgbasi ike ka na-arụ ka na mkpụrụ obi na onye rie ebe ọ na ịzọrọ ya ndụ wee mee ka ọ bụkwa onye dị n'ala n'ụbọchị nke taata a na-eke ịgbasi ike ka na-arụ ka na mkpụrụ obi ihe arụ isi ike arọ ndị nke ọka ya nọ n'ọdịnihu dị nwenụ
ma onye kwazi arọ na ndụ ya tụsi gba onye na ndụ ndị ụfọdụ n'oge agba ochie papa dị nsọ ana m anya gị n'isi enwe odibo gị ọhamadike ọkammụta Peter Ejiofor mee ka ofe ịdị mma nke egbuchi njọ ihe